ojemgbe ojele ma mgbe ọlale mhụkwu Susan magonye ojekobenye hepụta magonye ọbịa onye nyara nụ ga-evi iwe neho ebulachejegori nwujeka manụ Chidebere Nwidoka Agadajogu adegara Nsụka nwana na-edirogu uche ga na-egbu ndị onwere memagwa nwana bụ na-eje n'ọgụnọgan ahụ ịnwana na-enye mba na banagụ menya hụkọmagụ ma pierọbụ mgbiri nọ n'elu mụnye etegwu nwere ihe na-eti na-enegwu oriri ya onye ka agwụ ya tinaneka na-azụ mkpakara ya ma ọzọ jalano ekelerenumo lọlọ ife iwu gwoke enyanwụ ụtụtụ ekelenumugu lọlọ ife iwu gwoke nwa maazị alinkalegu nwana ji nwoke na-edema n'Ishielu Local Government Area n'Ebonyi steeti ndị Ebonyi steeti unu na-anụdolumu ekelenumuno Sunshine nwa mmeri lọla adegara Nsụka ekelenu ga-ekele atụkulere ojimiri nara amụnye pangma taa na-eme ncheta ọmụmụ gị Sunshine ezigbo di gị nwoke ọmije mọnụ ahụnụ dị mkpa ogologo iminye ọdụ nkenke mmiri akpata oyi nke mbụ na-echara Engineer Dr. Ifeanyi Ugwoke nwa Chief Patrick Ugwoke Ezugwu nwa Arụmọna Ezugwu Ọsai na Mezalechara Nsụka Chinakụ Eze kembụ na-ekporo anọ Ancient Kingdom akpata oyi nke mbụ na-echara Nsụka na-azụ gị ezigbo nwunye m happy birthday to you nwanyị ọma ma ya sịrị ka ya were ohere manụ gwa anyị agama ka o chiri emeka bụrụ onye ndụ na ndụ na mbọchị nke nta Chukwu abịama anyị ekelenugo eriri jobele anyị ekele ego ụgwọ anyị agama anyị ekele ego ekele dike na-eko mere omekwo m ọzọ menye ya na-arịọ ọnụ Chukwu abịa ma ogologo ndụ na-eji shiri ike n'isi gị ka ịdọrọ ndụ ka nka ihe ya eme isi gị sovuru okpu memba nọ gbamanụ gị izu ọjọọ hụkwụla azụtikpite lọlọ iya dịka chile ma ọgụnechanụ ga-agwụ agwụ ma osisi ya ejekefulego mme akpata oyi nke mbụ na-echara nsị ka ya wokomere ohere nụ ma yọmanụ gị na nkwudo ili kwudoshiri ike na mbọ ili gbaja ka ịhụ ma na ezinụlọ ya adọyi ọ sịrị gị jide ka iji na onye asịrị jide ka o ji na-eme ihe dọyo ọ na-azọ gị happy birthday to you ọmụma weshi lọlọ nwanyị obiọma ụmụ gị ụmụntakịrị ọma Chukwu abịa ma nụrụ gị Dr. Calista Ije Ugwoke na-asị gị mama m happy birthday Engineer X Nkachi Ugwoke na-asị gị mama m happy birthday to you anyị magodo n'ole ya hụrụ onye ikekere nwego lọtọkụ Architect Jasmine Ifunanya Ugwoke na Miss Onyi Jacqueline Ugwoke na-asị gị mama m happy birthday memu na onwe m badegara Nsụka soro ha oga na azụnụgụ lọlọ nwanyị emereme ọmụmụ aweshi elelewejegoro happy birthday to you ọya dụnụgọyi na-ekwo dụnụgọyi na-eke dụnụgọyi n'orie dụnụgọyi na ahụ sọmashirenugụ mgbe ile ọkwa soro ụmụ ya na-ehetụrụ ji hetụrụ mgbọrọgwụ na onye nwe ji kparịje soro mgbọrọgwụ chọrọ nhenna ndụba anyị wote ụta wote egbe ka anyị gbagbọchiri na bankụ mụta ya rọchiri ya gba nwangwere na okpotokpazeji nwangwere ya bụ ekpere ọdọị anụ niile nwe obubenig ma ọ chịrị ya enwe ọmụkwụ hụkwara na-akwa enwe na-akwa osisi ọnọ na ya mekashu akpago mkpa na debazọnụ onye ke na onyenye amaeze alechara Nsụka hudumunyi na ọkọchole ya aka dana egbe bere ugo bere kesịrị n'ibe ya bele mpụkpa ọnụ kụ n'isi
mberede yiri dike mgbe mberede beji amanụ dike akpata oyi nke mbụ na-echara na-asụkwara m gị n'ibu dike ma jeno ya